Governor Chukwuma Soludo baka na Achi Anambra State ehibego otu komiti mmadụ 17 gana ahụ maka mmanụ petrol na ikuku gas na Anambra State. Gere akụkọ nke a n'ozuzu oke. Na-ewube ya bụ otu komiti n'obi gọọmenti nke dị n'Awka ka gọvanọ Soludo gwara ha na ọrụ ha dị nnukwu mkpa n'etosi metụta iwulite ọnọdụ obibi ndụ ya nakwa ọnọdụ akụnụba nke Anambra Steeti ma kpọkuo ha ka ha were ọrụ ahụ nke nyere ha dị ka ọrụ dị nnukwu mkpa ma rụọ ya iji mee ka Anambra bụrụ nke ga-aga n'ihu n'etosi kwesị. Ọ gara n'ihu kelee ndị otu komiti ahụ na-etu ha si nabata ọrụ nke nyere ha ma gaa n'ihu kwe ha nkwa inye ha ezi nkwado. Onye jekwa kọmishọna nke okwu mmanụ dị n'aka na Anambra Steeti bụ barista Ifeanya nọrọ n'oge ya bụ mmemme kwupụtara na ọrụ dị na ngalaba mmanụ nke Anambra Steeti mere ya bụ otu komiti ji dị mkpa ma kpọkuo ha ka ha were ịdị uchu n'ọrụ wee soo ya bụ ọrụ nke nyere ha. N'okwu nnabata ya ka onye jekwa chairman nke ya bụ otu komiti bụ barista Ifejika nọrọ n'oge ahụ kene gọvanọ maka ịhọpụta ha nye ha ya bụ ọrụ ma kwe nkwa ịrụkọ ọrụ ọnụ ya na ndị otu ya iji mee ka ọrụ nke nyere ha bụrụ nke a ga-arụ otu si kwesị. Ndị nọgasị na ya bụ mmemme bụ nke gụnyere onye ji ọkwa head of service bụ barista Theodora Igwegbe, onye ji ọkwa chief of staff nyegara gọvanọ bụ Maazị Ernest Ezeajui, onye eji okwu agba izu n'otu pati apụga bụ barista Ifat Obiokoye nakwa ọtụtụ ndị ọzọ. Site n'obi gọọmenti nke dị n'Awka, abụ m Valentine Badoga.